ụlọ akwụkwọ dum dị na Anambra steeti mepere ma malitekwa agụmakwụkwọ dịka a gasịrị mme Krismas yana nke afọ ọhụrụ. Ụfọdụ ụlọ akwụkwọ ndị dị n'Ọka gbaa gburugburu ka onye isi oche ụlọ ọrụ ASUBEB bụ Dr. Vera Nwadinobi du ndị ọrụ wee gagharịa wee hụ na ha amalitegokwa agụmakwụkwọ n'ozuzu oke, ebe a hụtara ụmụ akwụkwọ ka ha na-eme mkpoche na nzacha ma na-elekwa ule mmalite nke ndị nkụzi ha na-enye ha. Kenechukwu dị bụ onye nta aka anyị, ọ nọ na njem ahụ. Esi gaa njem na Ezioka Community Primary and Secondary School bụ ebe a hụrụ ụmụ akwụkwọ ka ha na-ekpocha ma na-azacha ebe ha na-agụ akwụkwọ. Ndị ọzọ bụkwa ndị nọ na ebe ha na-agụ akwụkwọ na-enene ule nke akpọrọ resumption test. Ka a gara njem na Agụọji Primary School nke dị na Ibitedunu, a hụrụ ka ndị nkụzi si wepụta n'uju ha, mana ụmụ akwụkwọ bụ ndu abịararị nne dịka akwụkwọ si bido. Onye bụ prịnsịpal nke Ezioka Community Secondary School bụ Odoziakụ Eukeria Ogbunyi, yanakwa onye bụ headmistress nke ngalaba Primary School bụ Odoziakụ Beatrice Ume bụ ndị kwuru na agụmakwụkwọ ebidogo n'uju ya, dịka ụmụ akwụkwọ na ndị nkụzi si bịa n'uju maka ihi ịgụ akwụkwọ, nke ha yọkwara enyemaka nyegara ihe na-eti ha aka mgba na ụlọ akwụkwọ ahụ. Onye bụ onye isi oche nke ngalaba ASUBEB bụ Dọkịnta Nwadinobi bụkwara onye na-ebere anya ka ndị nkụzi si bịa mbido akwụkwọ, bụ onye kwụsiri ike mkpa ọ dị ndị nkụzi ị na-akụziri ụmụaka ezigbo ihe nke ga-eweta ihe pụrụ iche na ndụ ha, tinyere ka gọọmenti na-agba mbọ ịhụ na ụlọ akwụkwọ bụ ebe pụrụ iche maka agụmakwụkwọ ụmụaka na ndị ntorobịa. Njem ahụ bụkwa nke onye isi oche nke ASUBEB bụ Dọkịnta Nwadinobi kere akwụkwọ nyegere ndị bịara akwụkwọ site na nkwado gọọmenti. Aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.